Igbo makano. Can we keep up your so Ghana episode nke iri na abụọ ka anyị kpọrọ episode 12 Igbo Make Easy na oge nnọkọ Uncle Eze. Ọnụọgụgụ Igbo number 61 to 80. Tontina ka ịmụtakwa. 61 iri isii na otu. 61 iri isii na otu. 62 iri isii na abụọ. 62 iri isii na abụọ. Iri isii na abụọ. 63 iri isii na atọ. 64 iri isii na anọ. 65 iri isii na ise. 66 iri isii na isii. 67 iri isii na asaa. 68 iri isii na asatọ. 69 iri isii na iteghete. 70 iri asaa. Ka mbidokwa ya n'isi. 61 iri isii na otu. 62 iri isii na abụọ. 63 iri isii na atọ. 64 iri isii na anọ. 65 iri isii na ise. 66 iri isii na isii. 67 iri isii na asaa. 67 iri isii na asaa. 68 iri isii na asatọ. 68 iri isii na asatọ. 69 iri isii na iteghete. 69 iri isii na iteghete. 70 iri isii na asaa. 70 iri asaa na iri isii na asaa. From 70 pick up action. 70 iri asaa. 71 iri asaa na otu. 72 iri asaa na abụọ. 73 iri asaa na atọ. 74 iri asaa na anọ. 75 iri asaa na ise. 76 iri asaa na isii. 77 iri asaa na asaa. 78 iri asaa na asatọ. 79 iri asaa na iteghete. 80 iri asatọ. Ka m kwugharịkwa ọzọ. 71 iri asaa na otu. 72 iri asaa na abụọ. 73 iri asaa na atọ. 74 iri asaa na anọ. 75 iri asaa na ise. 76 iri asaa na isii. 77 iri asaa na asaa. 78 iri asaa na asatọ. 79 iri asaa na iteghete. 80 iri asatọ. Dịka m kwuru na mbụ, ọ bụ na ịtọ ntị n'ala, tinye uche, ị ga-amụta ya. Onweghị ihe dị ya ọra ga-arụ nkọ ma ọlị. Ọ ga-abalị balụ ndị be yi, bakwara ụmụ gị. Igbo mụrụ m ka emesịa nụ. Okwu Igbo na-asụ ụsọ. Egwu Igbo na-asụ ụsọ. Maka ndị Igbo dị ike ọrụ. Igbo nwere aha ha. Igbo nwere nri ha. Igbo nwere ahịa ha. Ekike ndị Igbo mara mma. Ndị Igbo ma agba egwu. Ụmụ Igbo na-ete egwu. Kaije n'ala Igbo. Chọya. Ọyọ. Onye na-agba ife a? Ukwuru ego ana. Paya chọbịa. Selem, isike, iselem, isewem, isedem.